What is obodo oyibo? Let me illustrate it this way. To rich people, obodo oyibo is to go and grab education, to go and invest or to import and come back home. To an average man like me and you, obodo oyibo is to migrate your generation from their ancestral land to a foreign land where they can never return. All the very easy. Europe, America, Australia. It will be very easy. For that greener passion. How many of us want a greener passion? Rather, anyị achọbazi ka anyị kpogote ma ụmụnna anyị ma village anyị niile ndị obodo anyị niile to go home. How many of us went home? Olue 2%. Nwanne ka ngwa eziokwu agwago ngị na my video na anyị dị ka ndị eji wee chụọ aja. And onwe some ihe na think at times how stupid anyị dịkwa na anyị nwa bụ ndị bịara obodo oyibo. Iya afụ mmadụ ọsị na family ya full family ya nwunye ya ụmụ ya na ha bi obodo oyibo. Ọ na-alụ ụlọ na baị na-alụ okotoko ụlọ na-agbachicha na everywhere. Nwanne ka ọ niile na-agbalụ ifu generation anyị ka na-etinye anyị ifu generation anyị ọ bụrụ ma anyị migrate we have migrated it from our ancestral land to a foreign land and they will not return back. Ida otu anya like ya ikwe like lekwe na ejigolo anyị wee chụọ aja. I keep saying it mma na-ekwu ya. Odo for ụmụ nwaanyị ọbụka ụmụ nwaanyị self they like it. Ụmụ nwaanyị bụ ebe ọkụ nọ wee nyu ọwụsọ ọwala. Anyị bụ nwoke nwanne anyị migrate go our generation to they can never return. Onye na ụfọdụ asị ya na onye nwa na amụ onye obodo oyibo na ọ nata nwanne idulu ụmụazị na mgbe ha pempe nwanne nwekwa idulu ha na permanently mgbe ha pempe nwanne anya migrate go our generation. That is go na ba anyị as in it transfer your generation from your ancestral this to a foreign land. Ha man nata the last time ụmụ gị ya nata bụ ụbọchị ha ya akwa. We have to know this. The last time ha ya nata okay onwezi na onwezi nke anya lula na onwe ike ọ na anya na uncle ya do close maybe their uncle ya wa after ka iwago onwe ike ọ bịakwa mbosi ya akpa uncle ya onalie odezo okotoko na anyị na-alụ nwanne aida na nyanye ụmụ nwanne gị ọ tochi ọhịa onwe ebe nwa agwagwa m na onwe ebe nwa ndị na-adazi ana den the gate itself etikwali ya nnekwu gate mana ewere block dochikwu ya irilo judi asị na gị na ha ncha na obodo oyibo na anyị dị ka ndị eji wee chụọ aja. You have to know this. Onye ahụ na-asị na ha ya anata asị they are not coming home after us. They are not coming home. You have to know this. You have to know this. Ganti anyị dị happy na anyị n'obodo oyibo because ụmụ anyị mana ha anọgolo ebe ka mma. That is the advantage. Anyị mana ha anọgolo ebe ka mma that the children that is ịnọgodolo na the other side of the world ya na-atụ ha ụjọ ma ụmụ gị etu ha si asọfa weda na security anọkwa ebe ha nọ weda na ha na-ejekwa akwụkwọ ha nọ ebe ka mma. But the disadvantage is that you change go ya you have forever. They will not say even in the way American bang na han na anata na achọbe ha onye chọta ka ha chọta nnu wee me ha wee vuru ngwongwo ha wee natazi nna nke eziokwu anyị na-achọ edo ndị in fact travelers nwego family ihe dị na obodo ibe achọ dị inu dị ihe a. Yes, ọ dị on prison to ihe ọ na-agba ụka na ntị achọghị ịnụ ya. But eziokwu anyị na-ekwu so that onye ka mgbara ịbịa you have to remove this mentality of ndị Igbo as in maybe you can emphasize or you can believe in extension of your generational this thing to perpetuate your generation. Man on obodo Igbo about na benna nya bụ ka anyị bịa obodo Igbo mara ebe ị nọ ọ bụrụ na ị ma ihe ị na-eme mara ihe ị na-eme. You have migrated your generation from your ancestral land to a foreign land. And
You have to know this. The generation guys have to go to your ancestral side. Abraham was even foreign. Very, in fact, in your next 150 years, just make yourself. I know the African na Ben now. I was down obodo Igbo ko ụmụ ya no. These are the disadvantage of obodo Igbo. When the average people like me and you. Maka na anyị bịa anyị ya na-achọ ka anyị kpogota enu na inu ka anyị nọrọ ọfụma ọ dịzikwa ka onye bụ enigwe nwa. Ho ha onye ọbụla sị gị na enigwe adọzikwa kwete ekwekwa m. Ho ha. Because ọ dịzikwa onye bụ enigwe nwa. Because ego ka m bọtụwara anya. Ọ bụrụ na nna ọfụma, ọ bụrụ na my father na ọfụma, nwanne obodo Oyibo bụ last place m mebi. Obodo Oyibo bụ last place m mebi. Ọ bụkwa na nna ekwu ya ka ndị ma na ikwu ya nso ụfọdụ asị na maka na ịbịa na ịchọ ka ndị ọzọ bịa mba na onye ọbụla na-abịa mana ọ gara gị ya agwa na nso ka anyị makwala ebe a nọ. Ka ị makwala nke ị na-eme. One of my guy nwunye ya na ụmụ ya nọ na be anyị ọbịa na-achọ ka ọ kpọgide ha well ma amakwanụ ọkwa na nwee dị opportunity ahụ ma try ya na mana ma abịagwo na ma abịagwo na ọ na nwee dị opportunity ahụ nwechaa dị ozuzu nwoke na ozuzu nwaanyị na be anyị ka m with this my mentality na unu ya anọdị ya ndị nọdị ya ha bụrụ ụmụ ihe dị ya ha nwụchabe. Because once you do it, man, it's very easy. It's very easy to Igbo. In fact, it's more easier Igbo go the whole village no obodo Igbo to go back. A dozen carry. And Ejani were to one. Ejani were to it. Over there, I'm going to Toto Wong, but the ending Yada Makaba. I'm not saying I ending obodo Igbo. On here, on Kayamadi, you were met only Igbo, a full grown Igbo man that means Sapo generation from his ancestral home. Transfer Western Union to a foreign land where they will never return. I'm not saying visit. There is different between visiting. Even go one over how many times he visited. How yes in he visit Kata in all you obodo even always 20 times a man he try. You tried. The whole obodo Igbo, you know, if it is to your home 20 times, a man ain't like. But for your generation is gone. Our generation is gone to a foreign land. Oh yeah, that is it. But the funny part, I no, not that. I remember no kata no na adwuma onwema aju. Mo no amana anyi na losing and that stuff. Kezi ndi ya enwedi diana. Kendi ya business di uno. Okondo brothers and the cousins. Koso nata. They are not going to come home. Says na ha natazia na pahangozi ha natazia odoka Lagos and East. Maybe no onye be Lagos onwozi home ya sika ha natazia village mba odoka obodo Igbo. Na deba. Oja afụrụ onye akọrọ afụrụ ihe okwu